Ibu na onye anyị na-aga mma Ibu na onye anyị na-enye Ibu na onye anyị na-aga mma Kenenu Yesu Kenenu Yesu Kenenu Yesu. N'ezie anyị kwesịrị inye ya ekene maka n'ezie na ọ dịrọ mfecha ma ọlị. Bido n'ọnwa Jenụwarị were n'ọnwa Nọvemba, o kweghị ka ihere mee anyị, o kweghị ka mkpọkpọ anyị, o kweghị ka ihe ọjọọ dakwasị anyị. Ọ bụghị n'ike aka anyị, ya ka anyị ji kwesị ikene ya ekene. Egwu a ka anyị ji wee nabata gị n'ụbọchị taa bụ Wenesde, ahịa orie n'ahọ onye nwe ụwa niile. Ọ bụ na Igbo Dream Television, IDT n'ahịa ịchafụ. Ọ bụ gị na nwaada Chinyere Excel bụ ihe nọ n'oge anyị ji ewetara gị ofu ihe eji mara asụsụ Igbo, ya bụ gwam gwam gwam. Anyị anwụchiela ọzọ ka anyị na gị nọkọrịa ka anyị si anọ. N'ezie, obi adịghị unu ọrụ anyị mma ma ọlị. Ajụjụ anyị na-ajụ unu na-adị ka ọ bụ anyị jụcha anyị asaa ya. Anyị were na-ajụ ọ bụ ọkpụ isi ji ya amaghị akpụ ka ọ bụ agụba ji ya adịghị nkọ. Iru dị mma ụmụnne m adịghịkwanụ mma ịtụ mbọ. Kedu ebe mmiri si wee baa opi ụgbọgụrụ? Ajụjụ ndị a bụ ihe anyị na-enweghị ụsa ya. Mana nsogbu adịghị, ihe amaghị ka emere bụ ọnwụ. Ka anyị gbapụ ọsọ wee nye ụnụ ụsa ya bụ ajụjụ nke anyị jụrụ n'izu gara aga, wee nwee ike wee jụkwanụ nke anyị ji bịa n'izu a. Nwa mara mma anaghị eku n'ahụ bụ ọkụ. Nwoke ọcha a na-ama ụra n'ahịa bụ akpụ, ụfọdụ na-akpọ ya fufu. Ya bụ ụsa ajụjụ anyị jụrụ n'izu gara aga. Dịka anyị si eme ya n'ụbọchị taa, gwam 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 anyị ji bịa dị 7 n'ọnụọgụgụ. Anyị ga-enye gị ụsa 5, inye anyị ụsa 2 ndị nke fọrọ afọ. Eji m n'aka na ịdị njikere. Ngwa ka anyị gbapụ ya ọsọ. Gwam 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 ebughị ụzọ ekpeghị azụ. Ụsa nkịta. Gwam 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 ite nọchiri ụzọ onye pụta ọbụnye ya asọ. Ụsa nsị. Gwam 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 ihe kuru mmiri rigoro enu. Ụsa akị bekee. Gwam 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 ihe nọ n'ụlọ gị arahụ ụra. Ụsa mmanụ. Ọ bịa na nke ikpeazụ anyị ka o wee ruo nke gị. Eji m n'aka na ịdịgo njikere. Gwam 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 okoroọcha na-eti ịgba n'ugwu. Ụsa ide. Ya bụ nke anyị agwụ, o rue na nke gị. Weta mkpịsị odee gị ka ị detuo ya n'akwụkwọ ka ị wee nye anyị ụsa ya, ka ị ghara ichezọ. Gwam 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 agbọghọ na-atụ otu ntụ ime. Nye anyị ụsa ya n'okpuru ihe onyonyo a. Ọzọkwa. Gwam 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 ihe nọ n'ime ọfịa kpu okpu n'isi. Nye anyị ụsa ya n'okpuru ihe onyonyo a. Ebe a ka anyị na-eweta nnọkọ anyị na gị na njedebe n'ụbọchị taa. Cheta na ọ bụ na naanị Igbo Dream Television, IDT n'ahịa ịchafụ, bụ ebe si ewetara gị gwam gwam gwam. Ogbonge dị na telivishọn ọ pụrụ iche. Nwaada Chinyere Excel na-asị gị ka emesịa. Izu ọzọ etu oge a ka anyị na gị nọrịkwa ọzọ.